ịda kwanyere nwanne anyị bụ Mata Ekpewerechi onye ji ụwa onye masịrị Chukwu na ọ ga-esi n'etiti anyị wee kpọrọ ọ bụrụ anyị dịka ndị otu Kristi ikpere onye nke anyị ekpere yọọ amara ebere na ngozi nke Chukwu n'ebe ọ nọ ka Chukwu nye mkpụrụ obi ya ezi udo ya mere anyị na-arịọ ụzọ pụrụ iche ka Jesu Kristi nye mkpụrụ obi nwanne anyị nwanyị nna anyị na mmụta onye ọbụla Chukwu ịkọrịta onye mkpụrụ obi ya ezi udo. Ụmụnne ịjikọta ọnwa anyị ọma maka ebe ihe obi dị nsọ ka anyị kweta na ya